Ade ma ụmụ Igbo ebe ọbụla ụlọ wee na-ekiri Igbo anyị na-asị ọ ga-adịrịrị niile mma. Ọ bụ Kpakpando ka unu na-ekiri na nke tata pụrụ iche. Anyị chọrọ ịmata onye bụ onye Igbo, kedu ka ndị Igbo si efe Chineke ha. Anyị na nwa afọ Igbo, ihe Igbo na-echu ụra, makwa n'ihe gbasara Igbo ọfụma. Ọ bụ ya bụ isi mbido Igbo. Onye nze, ana m ekwu maka oke afọ ọzọ. Chineke gozie gị, biko kenere ndị Igbo. Ndo aneze na-ege ntị daro. Ọdịma, ọ ya bụ isi afọ kwaba okwu n'ihe gbasara mbido Igbo, ya bụ ebe ndị Igbo si. Nke mbụ, onye nze, anyị chọrọ ịmata bụ ndị mmadụ na-asị Igbo, onye bụ Igbo, ebee ka Igbo si? Igbo bụ mmadụ. Nna anyị Igbo bụ ya nwe obodo anyị nọ n'ime, ebe anyị na-eme ihe n'ụlọ ji ana anyị ka ndị oyibo na-akpọ National Yam House. Ụlọ ji ana anyị, ụlọ ji Nigeria dị na ọdịda anyanwụ nke Afrịka. Ya bụ na n'Igbo n'Igbo onye nwa bụ onye bidoro obodo ya ka eji wee jide afa anyị. Onye nwa nwe obodo a, ya bụ onye mbụ na mbụ biri n'obodo a, ya ka afọ obodo a ji ebụrụ Igbo. Igbo bụ nna anyị, ọ mmadụ ka ọ bụ. Anyị nwa bụrụ ụmụ Igbo. ebe ka o si bịa obodo O nweghị ebe o si bịa, Chukwu kere ebe a. ọ dị mma. Ka Chukwu kesịrị ya ebe a, kedụzi ka o si bido ife Chineke? Anyị na-afụ ihe dịgasị iche iche ndị mmadụ na-eme ugbu a. Ndị Igbo bụ ndị na-eme ihe dịka ịgba afa, dibịa. Ọ ya otu a ka ndị Igbo si efe Chukwu nke ka ọ bụ ndị na-ekpere arụsị? Kedu chi ndị Igbo na-efe? Ịgba afa dị n'ebe niile. Ịgba afa dị ebe niile. Ndị ihere na-agba afa, ndị dọkịta na-agba afa, ndị dibịa bekee. Ndị dibịa bekee na-agba afa. Ịgba afa dị n'ihe niile a na-eme, ma ọ bụ sọsọ ndị Igbo na-agba afa. Ịba afa bụ ịba ihe afa, ekeje akpa ya afa. Ịba ihe afa, ọ bụ onye afa ji asị gị na ihe a na-eme gị ọgba afịa, eji akpa ya afa. Eje n'agha ka ọ baa ihe aha ihe gbagwoju ndị mmadụ, gbagwoju oge anya. Ijee n'afa, afa agwa gị na ihe ya na-eme gị. Ọ ịba ihe aha bụ ije n'afa. Ya bụ na ije n'afa eje ha bụ etu mmadụ si edere chi. Ịghọtara ya? Ịghọta gị ugbu a? Ya bụ ije jupụta ihe na-eme mmadụ. Maka ije lue ka m nye gị ọmụmaatụ. Ije lue n'ụlọ ọgwụ sị na ị na-anyụ anyụ na-agba agbọ. Edekwa ndị na-agba afa. Onye gbara na-agba afa na dibịa bekee, onye bacha anya ọsị ihe nwere ogbo korera efe ya, ọ baa ya ileze dọkịta dibịa bekee, isi na-awa m, oyi na-ama m, ọnụ na-elu m ilu, ọ gbaa afa. Ọ na-eme ka ọ ya ka ọ bụ nke a, ọ bụ typhoid, ọ bụ ịba ojii, ka ọ bụ ịba afọ, ka ọ ịba ọcha, ka ọcha n'anya. Ọ na-eme onye afọ abịaruo n'anya si nọ nka ihe na-emeghị bụ ịba ojii, ịba afọ. Ndị be anyị na-akpọ ya typhoid fever. Efe ya ya bụ ya bụ ijere ebe onye be dibịa bekee nọ, dibịa afa bekee, ijere ebe ọ nọ, hụ na ihe o ji enyocha ihe ha na akwụkwọ mgbịrịmgba. Ịbịakwaba anyị onye na-agba afa n'ala Igbo na akwụkwọ mgbịrịmgba. Were ihe ọ na-awụkwa na wụsa na gbasa ife na afa mkpụrụ afa. Mkpụrụ afa dị. Ọ ya ka ọ ya na-abụ ọ na-ene ya anya, ọ na-agwa anyị ihe ọ na-ahụ ị naghị ahụ. Ọ dị mma. Ihe anyị ji ajụ ya maka na esigo na ịgba afa dị iche na ọ bụrụ ka esi ekpere chi. Ya ji eweta ya aka maka na enwe ndị si na ndị Igbo si Israel, si Juu, Hibru na ihe ndị ọzọ wesizi otu a kpebereziere ọkpara nwa Chineke ka akpọ Jizọs Kraịst batazie ebe a. Dịka Igbo, kedu ka Igbo si efe chi ha n'ụtụtụ na-ekpe ekpere? E nwere mkpụrụ afa enwetara n'obodo a n'Igbo ukwu n'ogolu puku afọ abụọ.
ije n'ihe egbutere n'ala Igbo ukwu a egbutere afa mkpụrụ afa 2000 years. nnọkọ 2000 years puku afọ abụọ ka e ka ihe esi agbazi m ọ pụtara na ndị be anyị bụ n'afa ahụ ka a si ekpere chi ha ya bụ ihe m ga-ajụzini gị maka ị na-asị na ndị Igbo bụ ndị Juu ndị si Israel ọ dị mma mkpụrụ afọ kwa na-enweta ebe anyị ọ bụ ndị Juu wetebulu anyị mkpụrụ afa maka mkpụrụ afa igbotere mkpụrụ afa na Igbo Richard enwetara mkpụrụ afa dị ya afa so na ihe egbutere n'Igbo ọ bụrụ ihe egbutere n'Igbo kwu na afa dị ya kedu etu isi asị na ịgba afa bụ okperechi ya bụ na ndị be anyị ekpebere n'afa ya bụ na ndị be anyị esibere n'ịgba afa were na-ekpere na-afụ ihe na-eme ka ịgba afa bụ mgbe mmụta ka ọ bụrụ usoro sino sayensị ọ mmụta ka ọ bụrụ na ije mụọ anya ịmụta ya anaghị amụ ikpere Chukwu amụ maka na ikpere Chukwu na-adị na mmụọ gị ije mụwazie ụdị nke ịgba afa abụrụ ya ọ dị ma ikpere Chukwu m na-ekwu bụ ụfọdụ na-abụ ugbu a ha chọghị ikpere Chukwu ụfọdụ eje na ofu ebe nwa jee kpere Chineke nke ha mana dịka Igbo na onwe ya mụtara Igbo niile kedu ka o si kụzie ikpe ọgbọ ịga ọfụ maọbụ ịtụ nzu n'ụtụtụ ịma ị na-achọ ka ịkọwa okpukperechi dịka etu o si dị n'obodo ndị ọzọ ndị be anyị si n'ọkwa mba na-achị n'olu ihe anyị chọrọ ịma ka o si agwọkwara agbụrụ ofu iji asị ndị a na-ekpe alakụba aka ị chọrọ ka ị maka iwere anyị tinye n'akwa anyị akwa ha ọya iwere anyị ọkpa itinye n'ime akwa anyị akwa ha onye ọbụla nwere usoro nke onye ọbụla na ya na-akpọ ọnatarachi etinye na chi ezi na-adị na mma ka nye gị ọmụmaatụ ihe na-eketa ekwu etu esi ekpere Chukwu ị na-ekwu ọchị na-atọ m maka na okwu a bụ Chukwu na okpukperechi abụghị ofu maka na ihe akịta bụ Chukwu ihe abụ kịta Chukwu ihe ibu n'obi bụ God ọhịa Chukwu kere ndị ọcha anaghị ama ihe bụ Chukwu okwu a bụ Chukwu ya bụ asụsụ Igbo a mkpụrụ okwu Igbo a bụ Chukwu ọdụ n'asụsụ ndị ọcha onye ọcha bịara na-ajụ anyị mmụọ anyị na-ekpegara onye ọcha bịara jụba ndị Igbo jụbaga anyị mmụọ anyị na-ekpegara anyị na-asị na anyị na-ekpekwa olu Chukwu na-ekpere Obinokpadị na-ekpere Amadioha na-ekpere ha aba na-ekpere ududo nka efere ndị a bụghara ọmụmụ ka arụsị ha nwa bụga mmụọ ndị mmadụ na-efega ejikwa nkịta ha bụ arụsị ka ha bụ mmụọ onye ka m na-ekwu maka na a sị na arụsị bịara abịa n'ala Igbo arụsị bịara abịa n'ala Igbo ndị anyị kpọgasịrị afọ ugbu a kọwarịrị anyị ndị ha bụ ha bịara abịa ha badị na agụrụ ududo nke adịra na nka ndị anyị na-ebịara abịa na nka ha ba ududo nke adị n'ọba na nka ha badị na agụrụ efere ogbuide dị na Oguta n'Igbo Amadioha dịkwa n'Igbo Ebinokpabị na Arọchukwu ndị a niile bịara abịa n'ala Igbo Ebinokpabị si na Kalaba bịa n'ala Igbo ihe ndị a bịara abịa n'ala Igbo onye ka anyị ji asị na mmụọ anyị na-efe bụ ndị Igbo na mgbe ndị ọcha bịara ha na-ajụ anyị kedu mmụọ anyị na-efegara anyị wee na-asị na anyị na-ekpere ana ndị Igbo na-ekpere ana emere eji enwe n'okwu ana onye ọbụla bụ dibụ unu ga-enwe ebe ọ nọ na-ekpere chie ebe ahụ ọ na-ekpere chie ka o jebe ụzọ jee dọọ ana ịda ana bụ ihe dịka ihe ndị mmadụ na-akpọ kịta inwe ọta maka na ewe ebe a na-akpọ anị agba anị ebe a ka ndị mmadụ niile na-eje oge gboo ebe a ka a na-eje eme ma eriri niile ma ekpere enwere aja anị enwere aja anị nwee aja anị ebe a na-atụfu ndị toro afọ n'oge gboo ndị mere arụ ka a na-atụfu na ha nwa atụfu ha n'aja anị maọbụ n'aja ọfịa n'aja anị maọbụ n'aja ọfịa ọtị tụtụ ebe ya ka anyị ji asị na enwere ihe nwoke dị mbụ ụlọ ga-ebu ụzọ
bịa bie dobenu daanị ịdaanị bụ iwube ọta ebe ọ na-eje ya na chie na-akpa nkata ịghọtara ya tu ụtụtụ o jee n'ebe ahụ ọ dọrọ anị ọ tụọ mmanya n'ala kpọkuo ndị na-ejere ya ozi ebe ahụ o nwere ike ịkpọ ọ bụrụ onye mere agwọ kpọkuo agwụ ya ọ bụrụ onye mere ngene ọkpọkuo ngene kpọọ ndị nna ọkpọcha ndị nna nna ha bụ mmadụ gbagazie ndị mmụọ ma ebe ahụ ya gbakpọcha ha ọ tụọrọ ha mmanya ụwa ọjị tụpụrụ ha ọjị nke o mechaa n'ihe ọ ga-eme n'ụbọchị ya bụ na ndị be anyị na-ekpere ana na-ekpere elu anya ka eji wee sị na ọbasị bi n'elu anya ka nke mmụọ nke bi n'elu ka a na-akpọ Chukwu onweghị ebe a na-ekpere ya ọ nọ na mmụọ nọ n'elu onweghị ebe a na-ekpere ya iche maka ihe na ọ bụ mmụọ nọ n'elu mana mmụọ nke nọ n'ala bụ Okwuani ije kịta na eje na Nnewi ebe a rụrụ ụlọ ụka ebe a bishọp nnukwu ụkọchukwu bi na Nnewi Maria Asọmpa ebe a bụ Okwuani na Nnewi ndị Nnewi ziri anyị ndị Okwuani na Nnewi ebe anyị nwere Maria Asọmpa nọ n'Okwuani ebe enwere Okwuani na-eze Okwuani pụtara ebe adọrụ ana niile bụ otu mana o nwere ebe ihe wepụta ihe dị asọ dịka ebe gị na chi gị na-akpa nkata anyị ka a na-akpọ Okwuani enwere mmụọ bụ Okwuani mana mgbe ndị ọcha bịara na-ajụzi ndị be anyị ndị gboo ka esi nke ha chi ha na-ekpega ha sị ha nwere ana a na-ekpere ana bekwara Chukwu nke bi n'elu a na-ekpekwa Chukwu ezi ka ebe dosa Chukwu bi n'elu kedu ife ọ na-enwe n'elu na-agọzi anyị na-enye anyị niile anyị chọrọ nke nọ n'ala na-edugharị anyị n'ime alụ a na-egbu oge a ga-asị gị n'ime alụ mmụọ ahụ nọ n'ala eme gịnị etigbuo ogo anya ka o ji abụ onye Igbo ji anyụ iyi ọ gbapụ akpụkpọ ụkwụ ya maka o kwenyere na ana bụ mmụọ ka ọ bụ emejọ ana na-atụọ ya ọsọ mgbe ndị be anyị ji asị na onye jere ịṅụ iyi nwa na-agba ọsọ na ọṅụọla dị nnukwu ihe onweghị iyi ka a na-agba ọsọ maka onye mecha aka na-agba ọsọ efere ya bụ na omenala anyị ikperechi anyị ụmụ ndị na-ekpere anyị onye na-ekpekwara na-ekpekwara chi nke bi n'elu chi nke ha bi n'elu ka a na-akpọ ndị be anyị na-ekpekwara ekwensu ndị be anyị na-ekpere ekwensu anyị abụ ndị anyị ka iji bịa ndị be anyị na-ekpere ekwensu emechaa m ga-egosi gị osisi a na-akpọ ekwensu ọ nwere osisi n'ala Igbo a na-akpọ ekwensu chi ka ọ bụ a na-ekpere ya a na-eme oriri ekwensu etu esi eme Okwuani asị na mbọsị aka ndị obodo a ji ndị ụmụnna maọbụ ndị ọdịbe ha ji eme Okwuani mbọsị a ji echeta ana mbọsị a na-ekpere eze ọbasị bi n'elu nwere ụbọchị eji ekpere ya etu a ka ekwensu nwere ụbọchị nke mbọsị eji ekpere ekwensu nke ahụ bịara abịa ka ọ bụ nna Igbo bidoro ya ọ bụrụ na Igbo bidoro ya ịma na ihe metara eji mgbe onye ọcha bịara okwu abụ ekwensu ọdịnala dị n'asụsụ ya okwu abụ ekwensu adịghị n'asụsụ onye ọcha ihe ọ pụtara n'oyibo bụ etu mmụọ nọ na mmụọ obi eji ekpere mmụọ ahụ obi eji ekpere mmụọ ahụ nwere akara nye ndị ọcha na-akpọ ekwensu maka ịbịa na ọ bụrụ Lucifer ọrịa oyi ị na-ekwu achịtụ na nwaanyị akwụkwọ nsọ ka ị na-ekwu anyị aka akwụkwọ akwụkwọ mụ na abịa ebe anyị ekwu okwu akwụkwọ nsọ ihe a na-ekwu bụ na ekwensu bụ mmụọ ndị be anyị na-ekpere na-ekpe ya ofuma ka ndị be anyị ji asị ikpechalụ Chukwu ikpere ekwensu ikpechala ekwensu ikpere Chukwu ị ga-eme n'etu ala ihe ekwensu na-enọchite anya n'ala Igbo bụ mmụọ ndị agha na-ebute ihe ọjọọ aka iji eje ekpere ha chụọrọ ha aja ọ bụ kịta anyị chọrọ ịkwa ozu ikpere ekwensu si ya biko ana m akwakwa ozu achọ m mmadụ ịnwụ achọkwa m agba mgba na ọdagbuo mmadụ ị na-ekpe ikpere
ijee na okwu ya kperie ya. O nwere okwu, o nwere akara ejiri mara ya, o nwere ozi ejiri mara ya. Ozi a emechaa m ga-egosi gị, ọ dị nso n'ebe, ọ dị nso n'ụlọ ji ana, ọ dị nso National ya House a eji gosi gị ya. Ọ dị n'iru be m, ijere ikpe rie. Ọ dị ọtụtụ ebe na Igbo ukwu ebe ọ dịgiri nne mmelụ na o nwere obodo ndị ka na-ekperi ya etu esi ekperi ya n'oge gboo. Ndị anakụ, ekwensu anakụ jụ na ajụjụ. Nnukwu mmụọ ka mmụọ na-anakụba ekwensu anakụ. A na-enwe oriri ekwensu. Ete ịnọ kịta ha enweghị ego ma ọ mkpa a na-akpaghị ijebe ana ijesi anyị chọrọ ije ekpere na ịchọrọ ịbịakwa ekwensu anakụ akpọgụ jee na ya. Ijere onye okenye ga-akpọje gị ebe ọ dị ọrụdo mkpọ n'ala sị gị kpọbe ya ihe. Ị na-asị achọrọ m inwe gosi ekwensu merie ihe ọ na-ayọ gị. Ekwensu nwa gị bịa n'ihu gị n'ihe ọ na-ayọ. Ihe m na-aghọta n'ihe a maka ma na na-ekwe nkịta na ọ na-anwụghị ibu agbata oyi maka na iburu gị uche ndị ụka were bịa n'ọnụkwu ekwensu nkịta asị m ọkụ gbawakwa m. Ọ bụrụ ya a sị gị na ọmụọ ndị anakụ na-ebere. E nwere ọ dị ka ozuru ụzọ na-atọ na anakụ. Ọkwa nnukwu mmemme bụ mbọsị aja ị ga-eme bụ oge ọzọ ije anakụ jụọ ndị anakụ sị ya ka mbọsị aja emoriri ekwensu ije ejijecha ya nata ị ga na-achọ ị na-eje mgbe niile. Ọkwa nnukwu mmemme a na-eme n'obodo. ihe m ghọtara bụ na tupu ndị ọcha abịa na ndị Igbo amara na mmụọ bụ Chineke mara nke bụ ekwensu. Ọ bụ Chineke. Ndị Igbo amaghị mmụọ dịka Chineke ịkpọ kịta Chineke mana ibie ịbịago n'onu ndị ụka. Chukwu ndị mmadụ amaghị Chukwu okike, amaghị ya dịka Chukwu okike. Ya ma ya bụ Chukwu bi n'elu. Chukwu chi abụrụ ibu nọ n'elu. Chi abụrụ ibu nọ n'elu niile abụ nke na-enye anyị ezu anyị ngọzi. Amaghị ya dịka Chukwu, amaghị ya dịka onye okike. Ịghọtara ya kịta. Ndị be anyị kwetere nọọ mmekọ mama na papa ga-eji amụ nwa. Enweghị nọọ Chukwu wetere nwa. Ndị a na-enye nwa bụ n'ụka abịago. Ịghọtara ya kịta. Na nghọta ndị ụka ka ha si. Mmadụ na-asọ Okeke nwa sịgo na Chukwu bụ nwa Okeke nyere ya nwa. Ma ọ bụ ndị be anyị na-aza nwa ọda na-ekunyelu mmadụ nwa. Ọkwa ije n'obi Igbo, ejere n'obi Igbo egosi gị ọdụ Igbo, ọdụ ọmụmụ. Ndị be anyị na-abụrụ nwaanyị amụta nwa n'oge gboo. Ehie ọdanụ ije n'isi obi ọbụla na-enwe ọda na-adụ ka afọ nwaanyị dị ime. Nwaanyị amụta ha nwa jeruo tọsi ọgọdọ ọda ya ọma na-asị ọda ka ịmụ nwa. Ụfọdụ na-agba emechaa ha adị ime mụọ nwa. Ọ gbaghị nwa ọda. Ije kịta n'obodo a n'ụmụdege ejesịgasị gị ije niile ejebe nwa ọda egosighị be nwa ọda. Ọ n'ọda ka nne ijelu maka ọda sị ọda ya nye ya nwa ọ dị ime mụọ nwa gbaghị nwa ọda. Ihe a na-ewetazi m mgbe na-ajụzi ọ ya ka esi aba afọ ugbu a. Ọ bụ na ọ bụrụzi ka esi aba dịka Ngozi Chukwuemeka Chukwu. Ọ na-abazi n'ọnụ ụka kịta. Kedu ka esi eme ya na gboo? Mgbe ọ bụ na mbọsị a mụrụ onye, ọ bụrụ na dịka tata bụ Eke, ọ bụrụ na a mụrụ gị dịka ebe elekere na mgbachi n'isi ụtụtụ. Ọ bụ n'isi ụtụtụ na mgbachi bụ 9 o'clock, elekere 9. Mgbachi ịgba anachi, ọ bụghị ịsa anachi. Mgbachi bụ oge nri ụtụtụ. Asị gị ịgba anachi. Nkwekịta ịgba anachi gị maka ihe. Na mgbachi ndị Igbo nwere oge. Ndị Igbo nwere etu ha si agụ oge. Ọkwa onyonyo ka a na-enye anya. Ọ bụ onyonyo anapụta n'anyasị. Ọkụkọ kwa. Ọ bụ onyonyo anapụta n'anyasị. Oge ọkụkọ oge ọkụkọ na-akwa ma na chifu. Ọ bụ sasọ ọkụkọ ka eji ama oge. Kedu ka esi ama? Nsị na ma bebe gị na nsacha okwu ote nkwụ. Na nsacha okwu dị oji. Gịnị ka m kwuru? Nsị na ma bebe na nsacha okwu dị oji. Ị ma na m kwuru na m ga-abịa ebe elekere nke 7 nke ụtụtụ. Maka mgbe a ka dị oji etecha na nkwụ bata saa bịa iburuzi mmanya ya jebe n'ahịa. Mgbe ndị dị ochi ji aga ịnọ n'obodo ịmago mgbe dị ochi ji aga. Nsị na ma abata na bebe na nsacha okwu dị ochi.
ije m kwuru na m gara ebe elekere nke asatọ nke ụtụtụ nsị na m abịa na mgbaghachi ịmana m na-ekwu na m gara ebe n'elekere nke itoolu nke ụtụtụ elekere nke itoolu elekere nke iri nke ụtụtụ nsị ga na mma abịa n'owuda ịmana m na-ekwu ebe elekere nke iri na ofu elekere nke iri na ịbụa oge otu anyị kwuru owuda nche na oge anwụ dara sị na mma abịa n'owuda na na-ekwu oge owu bụ elekere nke iri na ofu n'elekere nke iri na ịbụa ya bụ onye a mụrụ n'oge a ewegata afọ a ga-abagasị ya ọ bụrụ na oge owu ka a mụrụ gị mgbe ahụ ahịa gbajuo tata bụ eke ahịa agbaghị uju eke na eke nọ n'uju ya ewere mmụọ gị ọ bụrụ mgbọsị nkwasị gwe nabara onye a mụrụ ya n'uju nkwọ ịghọtara kịta nne nkwụ agbajuone afịa obodo agbajuone ewere mmụọ ya ahịa azụ chukwu asị nwa ịgbọta chukwu na nwa. kedu isi ọnọdụ ụmụ nwaanyị na ekperechi n'ala Igbo? ụmụ nwaanyị na-emere chi ha ụmụ nwaanyị na-abịa n'ebe ekwu aja ha ebe ha na-esi nri dọọ chi ha dobe chi ha mmụọ na-ekpere mmụọ na-enyere ya aka isi nri mmụọ na-enyere ya aka ọ bụrụ na o nwee nsị a chọrọ iti iri di ya ma ezinụlọ ya ka mmụọ ha mebie ya o ya adọ anyị n'ebe dị nso ebe ọ na-esi nri maka na ọrụ nwaanyị dị isi nri. ihe anyị na-ekwu ha wee na-arụtụzi aka ndị a na-asịzi na anyị bụ ndị Igbo na-eme ka ndị Juu ndị Hibru ya bụ na enweghịzi ihe yitụrụ ọ na ndị Hibru na-eme ka anyị ọ na ndị Hibru na-eme ka anyị ọ na anyị na-eme ka ndị Hibru kedu nke ị na-ajụ maka na ha si na Igbo ụfọdụ si na Igbo si Israel wee bata ala Igbo ya mere ha ji eme ka ndị Israel ndị Juu ọ ka anyị ji asịzi na ndị Igbo na-eme ka ha ụfọdụ kwenyere na Igbo ọ maka na ikwelu na omenala ndị Juu ka nke gị ihe anyị ji bịa ịfụ gị ka ị kọwara anyị ihe a ị na-ekwu na ihe ọ iji kweta na omenala ndị Juu ka nke gị ewe njuzi ego okwu aba Adam ọ bụ okwu ndị Juu ha daa m bụ onye mbụ a sị na ya bụ ededara ndịda bụ gịnị ede onweghị onye kụrụ na osi adara ndịda ịma na osi onweghị onye kụrụ ihe dara ada ha daa m Chukwu ji aka nkụ m hei nwoke a dara gị ịmụrụ Igbo ka nsọ ya nwoke a dara gị na be anyị pụtara n'asụsụ Igbo nwoke a dara gị bụ na n'ihe niile ị na-eme n'usoro Igbo sị na carbon copy nwoke a dara ya bụ ịnọ n'ụwa ọ bụghị ịnọ n'ụwa na onye a yiri onye agwa m nwa atasị na onye a yiri gị ọ bụ sọsọ na o yiri gị omume gị ma ije gị ma etiri na isi eme bụ etu a ka onye a si eme onye a ada ka onye a efere a ga-esi na okwu aba ada ọnwụ na ezinụlọ na-asị na onye a nọrọ ya afụ na onye anwụrụgo na onye a na-eme otu onye nọrọ mana asụsụ na be anyị isi ya n'ezi asụsụ be anyị bụ onye dara onye a n'asụsụ bụ ndị Igbo asụsụ anyị nwe asụsụ ndị Igbo ukwu a asị na onye adara onye a adaka ya efu ha kwuru na onye adaka ya iche na onye kwuru na onye a nọ o nwetaghị ihe ịda ihe nke mmanya ka bụ ihe n'iti na ọnweghị ya na onye amaghị onye na ịda ihe onye a dara onye a gasị ugwu aba Adam bụ okwu be anyị. Ị na-ekwu na ozi ndị Igbo jewere Israel nwaanyị nwere ada ada bụ na nwa izizi mụrụ nwa nwaanyị izizi nwaanyị nọ be gị nwaanyị ọbụla bụ ada asị onye abụ ada onye a eziokwu na beziri were kịta dịka nwa izizi bụ nwaanyị ịmụ ga-ebu mmadụ bịa nwa ada ọpụtazi na ada mụrụ ya a na-asị onye na onye abụ nwa ada nwa ada oke ahụ ọzọ nwa ada okeke efere kịta iji gosi gị na ada bụ nwaanyị nwoke bụ nwa nwere oke ọ bụrụ ọzọ ọkpara ọkpara bụ onye bụ ihe nna ya ọkpara bụ onye bụ ihe nna ya ọ ndị Imo na-asụ ọkpara ma ndị nwaanyị na-asụkwa dị ọkpara onye dị ihe niile nna ya kpara ịghọtara ya asụ onye bụ dị ọkpara ma ọ dị ọkpa
onye a bụ onye ga-eti ihe niile nna ya kpara ma ezi ihe dị ya na ajọ ihe dị ya. Ọ bụrụ nwa izizi. Nwoke izizi na-abụ diọkpara onye ga-edi nwa ihe niile nna ya kpara. Ọ ya nwa izizi bụ nwoke. Ya bụ ihe na-achọ ịmata bụ dịka isi kwuo ugbu a na ọ bụrụzi na ndị Igbo bịara abịa kama na ndị Igbo jezi Izrel. Chukwu kere anyị ebe a. Ọ bụrụ na n'ebe ahụ anyị kwadoro ebe National Museum bụ ebe Chukwu kere Igbo, o nwere ebe m ga-egosi gị ebe okwute n'ime ebe okwute ebe o kere ya. O bigide ebe a wee gbagotebezi wee bie n'obi Igbo. Anyị esi enwe mbe anyị si anyị Chukwu kere anyị be anyị. Ọ ya maka na ikwetego na omenala ndị Juu ka nke anyị. Ọ bụrụ na m kwetara na akụkọ anyị na-anụkwa na ndị Igbo sikwa nri wee si Agụleri wee batazie ihe a niile anyị na-emume anyị okpukperechi anyị na-eyitu nke ha ka anyị si aba nwa afa ka anyị si eme akwa ụzụ na ihe ndị ọzọ ọ dịzie ka ọnwụ nke ha onye ka anyị ji bịaba si ọ bụ eziokwu ka Igbo ọ bụ Igbo si dịka esi kee Igbo n'ụwa Igbo sizi ebe a jebezie ụwa niile ebee ka ndị Igbo sizi wee mụsasịa ndị Igbo maara ụwa site n'ọwụwa anyanwụ. Ọnya ka o ji abụ nwoke nwa eche ya isi n'ọwụwa anyanwụ ebe o siri bịa ụwa, maka ndị Igbo kwenyere n'anyanwụ bụ nwa Chukwu. Anyị ka eji asị na Chukwu bi n'eluigwe, ọ bụghị n'urukwu, n'elu urukwu. Ọkpara anyị bụrụ anyanwụ bụ nwa ya na-abịa enete ihe Chukwu na-enetere Chukwu anya. A ka eji ekpọ ya anyanwụ. Anya agaghị anwụ anwụ. Anya agaghị anwụ anwụ. Anya na-enegide. Anyanwụ. Kedu ihe emecha anwụ? Ya bụ anya mmadụ bụ oyibo gbagburu anya mmadụ bụ ihe ikpeazụ na-anwụ na mmadụ. Mmadụ ga-ekubi ume kịta mana anya ka dị ile. Gaa na awa one ma one aga. Elekere ole ma ole aga. Anya mmadụ ewebe nwa. Ya bụ na anyanwụ bụ anya agaghị anwụ anwụ. Ọsọ anya Chukwu bụ anya ejeghị anwụ anwụ. Ya bụ na chi ụtụtụ fụ anyanwụ apụta na-ene ụwa onye necha onye kọrọba nekọcha ihe na-eme n'ụwa chi jie ojekọrọ Chukwu. Abịa Chukwu jekọrọ Chukwu ihe ọfụ taa. Ya ka o jere tata bụ eke amụwa gị taa abaa gị eke nwa eke. Ọ bụrụ na amụọ gị taa na mgbe chi jiere nne ihe ya abazi gị bụ nwa oye. Ụmụ na amụ gị ebe elekere nke 7 ka abalị nwa ya abazi gị bụ nwa oye, maka na anyanwụ afụcha na ndị amụ taa ọ bịakwazi echi ọhụgụ ọ bịazie echi nwa nna mụrụ nwa. Ọ dị ma ị na-ekwu okwu na ụmụ nwaanyị na-eche ekperechi site n'usekwu na ihe ndị ọzọ. Ụmụ nwaanyị dịka o si dị ha nwere ike asị ka aga ọfụ maọbụ kpee ekpere n'ebe igwe mmadụ nọ. Nwaanyị na-aga ọfụ, ụmụ nwaanyị n'ọnụ nzukọ ha agọrọ onwe ha ọfụ. Mana ndị Igbo ọ bụ na nwezi nwoke nọ ya na nwoke agọ maka na nwoke tọrọ nwaanyị. Ihe nwoke ji tọọ nwaanyị bụ gị. Ya bụ onye mbụ ihe na-akọrọ ma agba akọ akwụkwọ nsọ. Ugborogodo akwụkwọ nsọ ga-adobe dịka ihe ikwuru kịta ịmụ nwatagoro na Igbo si ebe a esi na Igbo si na Chineke kere ya ebe ya ebe a o kere nwaanyị na nwaanyị ofu mgbe. Agba na ngụlọ okenye nwaanyị osike nwaanyị ngwa ka eke o sike nwaanyị anyị ji aha jụzi nneta mgbe ọzọ anyị na-ekwu maka ya bụ ihe anyị ji banyere na ya bụ nwoke na nwaanyị ka nkịta. Ọ dị mma. Kedu wee sị gị na esi na Chukwu kere nwoke mbụ Igbo anyị mbụ nna anyị wee jụbazie gị keduzi ka o si esizie na ihe mere o ji bụrụ nwoke tọrọ nwaanyị bụ na nwoke na-enye nwaanyị onye na-enye n'ụtọrọ obere ada enye ngọzi, obere ada enye ihe onyinye nke ndụ bịa bụ onyinye kacha onyinye ọkwa ya. Maka ya bịara na-ekpe ekpe na-asị Chukwu ị na-ekpe na alakụba, ị na-ekpe n'ụka, ị na-ekpe n'obodo, ị na-ekpe n'ọdịnala, ihe ezi ekpere gị niile bụ gịnị tinye gị ndụ. Mgbe ndị Igbo ji asị onye ụmụnne ya dịịrị afa jere ọjụgoro nwa dibịa maka ndụ ya ndụ moo
tupu okwubezi ndị na-aka afa edu anyị maka ndụ m osi ama adụkwa o wee bidogodo na gị ihe ebugo dogodo ndụ maka onye dụ ndụ okwu ụmụnne ya achọrọ m ka ido anyị so onye mere na nwoke na-enye ya mere ji tọọ enweghị m o ji tọọ nwaanyị ọ nwaanyị dị nọla ana o wee nara nwoke ndụ ewee mụọ nwa ọ nwoke ọ sị na mkpụrụ nwoke ka esi eke mmadụ na nkọwa nke bịara abịa si nọ na ahụ nwoke ka esi kepụta nke anyị na-egwu asị gị na nke dom na gị na-aba anya na-abụ okwu akwụkwọ nsọ bụ na mkpụrụ si na nwoke ga-esiri na nwoke wee banye n'ime nwaanyị. Oge nna anyị Igbo bịaziri ezi ka o si nweta nwaanyị nke Chukwu kere ya. Chukwu kekwara ka nwaanyị nke Chukwu kechara ya ka nye nwaanyị ka erie nwaanyị si na ahụ ya ka ya ọ bụ si na ya ọjọọ si ke nwoke ka o si ke nwaanyị. iweta akwụkwọ nsọ ahụ ị na-agụ efu na ọkara akụkọ okike na-abụ jee weta akwụkwọ jee n'isi isi egwu anya ofuma efu na ọkara akụkọ Genesis chapter 1 ọkara akụkọ okike bụ ọkara akụkọ okike bụ ọ si nke izizi bụ na n'okecha na ọkụwara mmadụ kpụcha ọ gwaghị ma nwoke ka ọ gwụrụ ọ gwaghị ma nwaanyị ka ọ sị na ọ kpụchara kwukwasa ya okuru o wee bụrụ mmadụ ọ gwaghị ma nwoke gwaghị ma nwaanyị ọ sị male and female he created them o kere ha nwoke na nwaanyị. Ije ndị Igbo si jezie wee banyezie Juu maọbụ Israel wee batazie ka ị ga-akọwara ka o wee doo ya ka anyị mazịrị nke bịara abịa na nke na-abịaghị abịa maka na ụfọdụ otu anyị si akọ ugbu a ndị na-ekiri anyị ga na-asị na anyị si ka ezi ihe Okafọ ụzụ na-ekwu na ebe ha sara anyị si Israel si Juu na omume anyị na nke ha yitu mana ụfọdụ ajụgo ajụjụ si ebe ọ bụ na anyị niile yitu gịnị mere ha jide ọcha iji jụ ndị Igbo niile nene n'ọbara nwere nke agwaghị n'ọbara ha na onye Juu jiri ma ndị nene na Nnewi n'afọ gara aga ma ndị nene na mgbe ndị nene na nri ndị nene ebe niile a ma ndị nene na agreri onwego nke a gwara gị na-enenecha na kwenye na-agụ akwụkwọ na-agụ newspaper akwụkwọ mgbasa ozi onwe na nke ịgụtarasị na-enechara ọbara onye a ya na nke ndị Juu bụrụ ofu ije na Etiopia enenego ọbara ha fụ na ha na ọbara ndị Juu bụ ya ijekwa ebe ụfọdụ dị iche iche ịfụ na onye na-egwu ndị nenegoro ọbara ha na nke ndị Juu bụrụ nke ịkpata na nke be anyị na-ekatabeghị nke be anyị na ọbara onye Juu bụrụ ya ka nna gbara a sị gị na Chukwu kere anyị ebe a kechaa anyị bido na-akpụ ihe etu ndị Igbo ukwu si bido kpụwe ihe okwute edebe anyị nwere ebe okwute dị na mgbadaba anyị ewere okwute sibe n'isicha anyị tufo were ịmụ na ọdị ọtụtụ nri ndị Igbo na-esi anaghị ọ bụ kịta anyị na-esi rice n'oge gboo onye na-esi ọna ji na-eghe n'ọsọ onye na-esi ọna ka esie n'abalị abanye na eyeri ọna ma ọ ya bụ echi a na-esite ọna aka a na-esite odudu n'ọkụ ka esi enweta enu esi n'okwute enweta ọkụ ya bụ na ndị be anyị na-esi nri n'oge gboo nwee nri a na-esi ruo echi o nwere ụdị agwa anyị nweghị ebe anyị anaghị esi ofu abalị ị ga-esi abalị na abụ ya achọpụtazi ha nọ na-aba ha si ezi ọkụ kwa ya ozigbo ọkụ wee sichaa agwa tutu ozi ahụ na ite agwa nọ n'ala ọ nọzi n'ala maka ihi na okwute ejiri si ya agbaliene ghọọ igwe ayọn ọ iwere ayọn ọ were osi mee osi ite ọ ga-agbaze o gwụziri nkụ ya ọ bụ na ya ka isori ọgbaze eri ọsịsọ anwụrụ ọkụ si na ya pụta ya emekwuta ọgbaze ghọọ mmiri ozugbo etu anyị si bido jizie bụba ihe ịghọtara kịta nke anyị na-akpụzi ma ego ma ọkụ ndị mmadụ na-abasa ndị Igbo si ebe a jegide banye ugwu dị na Cameroon site n'ụzọ Ogoja banye ugwu dị na Cameroon wee pụbazie Zaire
wee bụwa Haiti na anyị suru ndị anyị si nsi ndị Haiti bụ ndị agbatara n'ohu n'ozugbo ndị Haiti bụ ndị ohu egbukọrọ ọnụ ndị rụrụ ọrụ ohu na Amerịka na ebe ndị ọzọ n'obodo ndị Europe egbujere ha Haiti. Ịghọtara ya? Ọ site n'ebe a ka ndị be anyị si ebu ihe akpụrụ na igbo ukwu were eje mba dị iche iche dịka gold asị na-egbutere n'ala Igbo ma bronze ga ọnụ ọkụ ma ọnụ nchara ma ha niile anyị bụ eje obodo oyibo eje ele n'obodo a na-akpọ Italy na Sicily na Venice. eweboro ndị ọzọ n'ala Igbo Igbo ukwu nọ n'ala Igbo ewebe ụmụ Igbo nọ n'ala Igbo ụmụ Igbo niile ebu isi na Igbo ukwu mana ndị nri anyị kwere nọ ndị abụghị n'ụba anyị isi gara ete nnekwu n'iresi gara ị mara a na-anụ ọgụ ndị mara na-agbasa ndị mara na-agba ọsọ ndụ ụkwana ihe bidoro taa ete nọkịta na n'obodo gị o nwere etu esi nnukwu ọgụ ya esi ka nye gị ọmụmaatụ etu nkịta esi anụ ọgụ Boko Haram na ugwu Hausa kwe ma ọ bụ ihe niile agbachara ọsọ ya natakwa eme kịta ebe ndị gbajere anọrụzie na ya ha nọgidezi ebe a kịta ha bụrụ ndị obodo ha mụsawa agha na-ebute mgbasa mmadụ mgbasa obodo. Kedu ebe ụmụ Igbo ukwu nọ n'ala Igbo gasị anọ n'Enugu obodo ọbụla na onye ọbụla na-asụ Igbo mana ndị nri na ndị agụrụ na-asụ Igbo ndị abatara na ba ihe oyi kịta bụ na iruo kịta na n'ugwu Hausa ọ bụghị onye ọrụ n'ugwu bụ onye Hausa ka ịma o nwere bụ ndị Hausa mgbe ndị binyere ha na-asụkwa Hausa kịta ndị nri abụghị ndị Igbo ha binyere anyị ebinyere ha si gara were bịa ọsọ ha bụ ndị so binyere ndị Igbo ọsọ ha binyere ndị ọzọ bụ ndị be anyị gbara ọsọ dịka ndị ka ndị Arọchukwu ndị abụrụ ndị Ịcha mere mgbe ha batara na ndị nyere ha na-abụ ndị Obosi kima ebe Obosi a na-ebosisi a na-esighị ike ana mmiri Naija osimiri Naija anaghị esighị ike ana ubom ị na-azụ ya ọgbọ na-ebosisi a ga-eji akpọ ya Obosi ịghọtara ya kịta enyezi ha ọnụ mara ebe ha bi ndị Ịcha biri anyị ọnụ Ịcha ọnụ means street or household or ogbe ya bụ na ndị Enugu na-abụ ndị Igbo ukwu ndị Imo ndị Igbo ukwu ndị Abịa Igbo ukwu enwere si ebe a wee pụ mana mkpụrụ ji ekwu ete ene ndepụzi ha na-amụsara bara ụba n'aka dịka anyị na-ekwu maka omenala gịnị buteziri osu na ohu ọ bụ omenala Igbo ihe butere n'osu na osu ọ bụ omenala omenala anyị ohu bụ omenala anyị ohu bụ ndị na-arụrụ gị ọrụ ndị gotere na-arụrụ gị ọrụ osu bụ onye gotere mmụọ be gị ịghọtara kịta mmụọ ahụ bụ nke arụsị anya nwere mana ọ bụrụ isi na arụsị abịagonu na ndị mmadụ na-egotezini kama iji achọ ka mmadụ jee chụbara ya aja binyere ya ije gote mmadụ ga ọrịa ọ na-enete ya anya gị na-ekpere ya mana onye na-arụrụ ya ọrụ ịgote na-ekwu ịma kịta ịchọ ya na kịta o nwere ọdị mmanwụ ya bụ ị na-eti mana ihe na-ataka ọjị ndị mmadụ na-asọ gị asọ ịghọtara kịta ị nwere ike jee gote ofu mmadụ si ya na-enekwara gị mmụọ anya nwe igotere egote ife eji asọ ohu osu na ohu asọ na be anyị n'Igbo bụ na ndị Igbo kwenyere n'agha maka ihi na anya nụrụ bido ụbọchị mbụ ka anyị bịara nụ agha ka a na-agbasa asasị gị na-agha bido mgbasa ndị Igbo a na-anụ obodo n'obodo na-anụ anaghị azụ ana na-azụ nka oke ọchọ dịba n'obi mmadụ eri ekere mmadụ oke ọchọ na-ebi oke ọchọ sesuru agha maka ihe oke agha ahụ a na-anọ ị gaghị akpọta osu tinye ya na ndị agha gị ya ga-eji ekwe ka osu chi ọzọ ị gaghị akpọtakwa ohu tinye ya na ndị agha gị ya ga-ejighị ekwe ka ohu chi ọzọ ohu mana ọ bụghị ụmụ ya ihe ọzọ na-eme ihe ọzọ gị na-emeri ya dịka nwa na-ekuru ugwu nwa mana ihe ọzọ gị na-emeri tupu igote ya ọ bụ nwa Igbo
tupu ụmụ Igbo kezi ka nwa Igbo dị na ọ gatazi butezi ụmụ onye Igbo otu na-enenu ihe nkịta egwu kịta na-asị ndị na-enye ezi anụkwazi anyị bụ ụmụ Igbo anyị tosiri na-anụ anyị tosiri ịma na mmadụ gbasa anụma enwe ndị ji ha amazi etika na bọsiri bụrụ ime na igbobe nke etu ahụ akwụkwọ nsọ siri kwu ịgbe nwe nye na-anụ nwaanyị maka anyị na-ebu nwa Adam mụrụ ha gbasara na na-eche amaghatara kịta so na osu na ohu ihe eji asọ ha asọ na ndị Igbo ka nna agwa gị bụ na ndị Igbo kwenyere n'agha na agha na-ada mgbe niile ya bụ na ndị nze na ọzọ gị bụ ndị na-ejere gị agha ihe oyiri kịta bụ Naijiria ala anyị ije kpọta onye China ka ọ bụ na Naijiria na-adị ka ọ mara ihe niile ịnọkọta nọ na Naijiria ime onye isi ndị amị Naijiria onye isi ndị agha Naijiria ọ bụrụ onye China ma ọ bụgodo onye Ghana ma ọ bụ onye Benin Republic ihe emenwe mana nke a dị iche maka na nke a bụ ofu onye nke ikezi ọ bụrụ na onye Igbo ka ọ karịrị aka nna gị dị iche ihe oyi kịta aka ịtụ ịnọ nna gị dị iche nna m dị iche ị na-asị nke na mma kpọrọ gị nwa ka ebe m nọrọ soro ndị na-anọrọ m ọgụ ihe egbunu nnu mana ebe o bidoro otu a ewe ka Igbo ga-esi mebi ya emebigo ya enwe ike ịdị maka na o bidoro ebido ọ bụrụ na otu Igbo si bido aka ndị mmadụ ji ajụ asịzi emebizi na kịta si na osu jana n'ohu jana ndị be anyị na-ekwubego etu a osu na ohu na ife ndị be anyị ji ekwu osu na ohu na bụ na nkwenye akịta nke ọrụgụ maka anaghị anụzi ọgụ mba na mba anaghị anụzi ọgụ obodo na obodo nwekwaziri obodo nwere ndị agha ịghọtara kịta sọsọ ndị agha na-enwezi kịta na-aba asị gị ọrụ ndụ nche na-eji ruo ma kịta ọ nara ala ahụ ihe dịka na Igbo ukwu a esi ka ije kpọta onye abụghị onye Igbo ka ọ nọ na ndị nche obodo anaghị ekwe makwa mana ihe egozi bụ na ihe na-asọ ya asọ na ihe na-asọ onye bibe gị asọ mana ịgụnye ọrụ nchekwa ị nwere ike mmadụ ije kpọta onye Hausa ọ na-eche nchebe mana si ndị obodo na ha chọrọ inwe ndụ nche ya na-eche obodo jee kpọta onye Hausa asị gị mba mana ụfọdụ rụkwara ụlọ na be ha ọ bụrụ ndị Hausa na-eche ha nche mana ichezi obodo ichezi ogbe ọ dị mma na mmụta niile m na-aghọta bụ na Igbo si Igbo ukwu wee pụbazie enwere ike agwụbazie ụmụ one ka Igbo mụrụ asị na Igbo mụrụ Enugu mụọ Abịa mụọ Imo mụọ nke a bụ n'ọnụ kịta mana oge mbụ ụmụ one ka Igbo mụrụ oge mbụ a mụsara na-aga nna Igbo ukwu bịara ebe a a sị na Chukwu kere Igbo ka o si kee Igbo o kechara Igbo mụzie gbasaba mana enweghị ka esi mara ụmụ na ụmụ ihe esi agaghị amakwa na ụmụrụ na ọmụrụ ụbọchị ụtụtụ mana o kechara nwụrụ na-aga ọ ka ndị na-ekiri anyị Igbo mata ha chọọ ime ihe n'obi abịawa na obi Igbo n'obi Igbo ka ihe abịa iberu n'ogbu Igbo idefu anadara Igbo idefu anadara Igbo ijere ebe a nwee ihe na-akpa gị yọọ onwe etu o si dị gị gbe nna anyị Igbo maka nna anyị Igbo anwụghị anwụ ọnwụghị anwụ kwa ijere bie ọnwụghị anwụ oyi nala ana etu o si nwụ oyi nala ana ọ nakọtara afụzi ihe ọ dị mma ụmụ Igbo ọ bụrụ na ugbu a ka ị na-ekiri anyị onye anyị na ya na-akpara bụ onye nze onye isi mbido Igbo onye nze Okafọ ụzụ na-akọrọ anyị ka anyị si ekpere Chineke na ka Igbo si bịa n'Igbo bụ nke Chukwu na Chukwu kere ya na enweghị ebe o si bịa n'ala Igbo wee kee ya n'ime Igbo ukwu wee si ebe a wee na-amụsasị na-akọkwara anyị ka anyị si efe Chineke anyị na ndị Igbo bụ ndị na-efe Chukwu na-efekwa chi ọzọ na ekwensu nke a bụ ihe ọ kwaziri wee siza anyị na-ekpere ekwensu anyị na-ekpere ekwensu ikperu Chukwu bi n'elu ikpere ana ịzụkwasara ọkpa ikpere ekwensu ọ na-akara ọgọ mma na ikpere ekwensu ya biko ekpekpe na-akpọ na ndị anyị ka na-ekpere ibi ntụ ka nkịta na-ekpekwuri na-asị ekwensu bụrụ ike gị naba ọ bido ka ị na-ahịa
ekwensu biko buru ike gị naba ị na-ayọ Chukwu ya chụọrọ gị ekwensu ọrịa sị ekwensu biko dododo buru nnọọ ike gị naba ekwensu jebere onwe gị mgbe na-asị mmadụ jebere onwe gị ọ mkpe ka ị na-ekpere ya anaghị ayọ osi biko a ga-ebe ekpere Chukwu ọhịa ya Chukwu ayịyọ ọrịa ihe mfukwe ekwensị na-ayọkwa esi biko jebere onwe gị ekwensu biko hazine mụ na ezinụlọ ọ ndị ebere ọgbara ọhụụ na-enye ekwensu ọda na-enye ya ihe na-enye ya iwu n'aha Jizọs anyị kwere Igbo na-anụgonu ya na anyị si ebe a wee na-ewere ihe njikọrọ anyị na ndị Hibru maọbụ ndị Israel dịka ụfọdụ si eme ka anyị ghọta na Igbo bidoro na Chineke kere ya kee ya na Igbo ukwu wee si ebe a wee mụsabazie na mpịakọta okwu anyị ugbu a kedu ihe ndị Igbo ga-eme wee maziri ihe a ikwuchara na ihe ịrụtụ aka maka ndị ka na-asị ịchọba iche echichi maọbụ ihe ọbụla ị chọrọ ime ijere nri maọbụ agụleri maọbụ anụkwazi m na-ewekwazi ndị ọzọ ka na-asịkwazi na be ha nri ọdụ one ndị ribu ndị na-akụ azụ bịa binyere anyị n'Igbo a ga-eji asị oru na Igbo bụ nwanne ọnụ oru abụghị Igbo mgbe abụghị oru nwanne anyị nabatara anabata ha bụrụ nwanne anyị Igbo na-akụ mmadụ ndị oru bụ ndị ọkụ azụ a ga-asị na chi oru ejiene ya bụ na anya nwa dara na chi oru ndị nri bụ ndị na-akụrụ onwe ha azụ bịa binyere anyị anyị achụkwana ha anyị bịasịkwa anụ ha na maka ọ ha bụ ndị ihe eji ekpọ ha ndị uru bụ ndị gbatara anya ọsọ ndụ maka na ebe na-egara onye na-abata na-egara na-abụ okenye ọ nri ka o ruwere ebe ata na-egara ndụ asị na oje ha bụ ọgwazi ọsọ ndị ya kpọpụta anyị nabata ya ebe a ka esi butekwa ma mmụọ bịa ọ bụ mmọnwụ ndị ịgara na-etinye mmọnwụ maka na mmụọ abụghị omenala Igbo ọ bụghị omenala anyị ruo mechi mmụọ abụghị omenala anyị ruo mechi ikpere arụsị abụghị omenala anyị ruo mechi gị na-ebekwa na arụsị ọgwụ arụsị ihe a ọgwụ ndị ọcha gwokwuru n'onwe ha nwee ya ime ya ọlụa ọmụmatụ ọgwụ mgbochi ụmụaka ihe afọ na ha na-ebube n'akpati na-enwe ihe nju mmiri oyi na-enwe mmiri jụrụ oyi n'ime ya maka onwe nke ya abịa wepụta ha na ọnụ ha na mmiri jụrụ oyi omegene o mebie ịgba ya ụmụaka onye ha arụzi mgbochi ya asị gị onye ọcha arụcha ọgwụ sị ga-edobekwa n'elu anyanwụ iwere ha na-eje n'anyanwụ omegene o mebie onwe ọgwụ ya arụcha asị ga-ebukwa na-eje n'ọkụ na ọkụ anaghị afụ nka onye ọgwụ ọbụla arụrụ arụ nwere mmerụ ya enwụcha ọgwụ asị gatakwa n'aka oyibo nwe ga anyị nweta asị ga nkwa na mmiri ara ehi ịghọtara na nke a na-emerụ ọgwụ a onye ọgwụ ọbụla nwere ihe na-emerụ ya ọnya ka o ji bụrụ na oge gboo ya na-eje agha agwọta ọgwụ eji agha maka na onye afa ji ekwu ọgwụ eji agwọ agwọta ọgwụ eji agha agwọcha ọgwụ a ewere ogirisi tinye ya eji etinye ogirisi ebe a na ogirisi ada anwụ anwụ ka o gosi ebe a na-ọgwụ ọgwụ a na ebe edobere ọgwụ ahụ eji eje agha ejebe agha maka agha nwere ike obighị na ofu ọnwa obighị na afọ na abụọ obighị na afọ ịtọ agha ị na-ebido kịta ịmaghị obibie ndị na-ekiri gba oke maghị ihe a na-akpọ ogirisi ọkwa osisi osisi ọdụba a na-etinye ya ka ị ga-etinye n'ala ihe eji egosi ọ na-eji iji egosi ihe na ebe ihe dị ịghọtara ya ka eji eje abịa etinye n'ebe ahụ agwọrọ ọgwụ ahụ a sị ga-emerụ na ka ị ga-adị imerụ ya ihe eji etinye ya ka o doo ga n'ọkwa ebe a ka ihe adị maka ọ bụghị mbara ezebe gị niile ọ bụghara na be gị niile o nwere ebe ọpụ asị gị emerụ na ọgwụ ahụ ga emerụ na ya ị na-eze ọ bụla asị gị na ihe na-enye ọkụkọ kwa afọ ị na-enye ọgwụ ịgwọtara agwọta ka ka ọgwụ ịgwọtara agwọta isi jee agha eji abụzi chi gị ka nna ajụ o nweta o esi abụchi onye maka ọgwụ ịgwọtara o ji iji were megịrị jee aka ji akpọ arụsị ọgwụ kedụzi ka anyị ga-esi wee mee ihe a ka ụwa niile ndị Igbo niile mara kpọmkwem nekwa ebe anyị si ka ime onye akọrọ n'elu akọrọ na ana ghara ịdịzi otu a ụzọ ihe na-atọ ka eji akọwa be ndị si nke mbụ si na-akọ ha
akọ nna nga akọ na Igbo si ebe a enwe ihe iwerụtụ aka a ga-eji ana m nke ntị nke ize bụ si na-akọ ha akọ nna nga akọ na Igbo si ebe a anyị bụ Igbo n'afọ 1946 ka etinyere ukwu n'aha anyị mgbe ndị ọcha bịara biri n'ugwu ọkwụ na-aga ndị be anyị ji ọrụ n'ugwu ọkwụ a na-apịa ha ịtarị ihe eji achọkwara onye Igbo ukwu ịtarị bụ na eweta onye ọcha na-eme ihe a na-akpọ attendance agwụ ya edekọ ndị bịara ọrụ abịa ide aha gị ide obodo isi nje nzukọ kịta a na-eme ka asị ee ọ na-emere onye Igbo ukwu jeruo ode ịtụ aha kịta Okonkwo oke ahụ ụzọ Ugochukwu onye ebe ode Igbo gị nwee ede Nwankwọ Ụkachi Okeke onye ebe Ebonyi ifere ya onye ede nke onye ọchebere na sikere onye na-ede Igbo a ị na-akọwazụ na ọbegwu bụ Igbo niile ịghọtara kịta ị na-akọwazụ na ọbegwu bụ Igbo niile na ịchọghị ikwu obodo gị pịa ndị be anyị taa akọwachakwara onye ọcha ọzọ bịakwa ọrụ na-egbukwa ndị be anyị ndị be anyị sị na ọ bụghị ihe aka ihe ayawazi o na nzukọ ịgba nsị oge eji eri ji ndị be anyị mechaa iri ji n'afọ 1946 Disemba ịgba nsị na iri ji bụ asụsụ kịta asụsụ Igbo bụ iri ji ọ bụ obodo na-akpọ na iri ji n'ufu ma na-akpọ ya egwu otite ụfọdụ na-akpọ ya ajụ ụfọdụ na-akpọ ya isi ji ụfọdụ na-akpọ ya njọkụ ji iri ji bụ n'ọnụ kịta ka ịsụ ya na asụsụ Igbo kịta ndị be anyị si nọ iwepụ nsị dị na ji wee rie jọ ya bụ ịgba nsị dị na ji o ji egbu mmadụ ya na-ewe ihe dịkwa na ji na-egbu mmadụ jeri na-eji aka ha aka sagbuo oge n'afọ ya bụ esichazi ihe a niile apụ o nwere ji aka irie ji aka ha aka ọsagbuo oge n'afọ biko maka na anyị chọrọ ịma ka ndị Igbo si efe Chineke onye ma alụ n'obodo na gboo na ala Igbo kedu ihe a na-eme kedu ka esi achọpụta ya ọ bụghị arụ onwe ime na arụ n'obodo dịka mbụ onye zuru ohi arụ ka arụ n'obodo bụ izu ohi atụrụ ori ji na-ede ohi atụrụ ụzọ arụ na-abụ bụ arụkwụ nwa na ala Igbo arụ ka arụ na ala Igbo bụ izu ohi atụrụ ma enweghị mgbaghara n'izu ohi ji nnukwu arụ ka ị mere kedu ihe a ga-eme onye anụ ya azụ a ga-achụpụ ya achụpụ n'obodo chụpụ ndị ya na-afesa wee natakwa nnukwu arụ ka ọ bụ na mmadụ zuru ohi atụrụ mmadụ gị nnukwu arụ ka ọ bụ na mmadụ jere bụrụ ji ọ nnukwu njọ ka ọ bụ nnukwu arụ ka ọ bụ nnukwu ajọ ihe ọ karịrị na mmadụ na mmadụ nwunye ya mba ma ọ dị na nwunye mmadụ mba ga-abụ obere arụ kebe arụ ọ bụ mmadụ ịjụ ji akọrọ n'ala ije bụrụ ya anaghị akọkwa nke ahụ aka ọ nnukwu arụ ma ọ bụ mmadụ izu ohi atụrụ eteghị na izu ohi atụrụ ihe ha bụkwa igwe obodo ọsọkwa gụgbacha ọsọ ọchụ nata gụgbacha ọsọ nata gbụọ arụ kpụcha arụ ịghọta ife na-ekwu kedu ihe eji asọzi atụrụ anụ atụrụ ọbụla anụ atụrụ asị na ọ na-enye unu atụrụ na-achọrọ okwu atụrụ na-ekwukwa n'okwu ebe nwaanyị mmadụ dobere atụrụ ndị mmadụ dobere ade ebụrụ atụrụ ya alụ ọ dị mma anyị ga na-apịatizi ugbu a biko kedu ọtụtụ arụ ka a na-emebe anyị onye chiri ọzọ mere nsọ na-iri nkwụ ya ịkwanyere ya nkwụ eti ya gbụdọ ya nkwụ arụ ka ọ bụ ọ tụsighị eme maọbụ iti akụ bụ onye nze maọbụ iti akụ n'anyasị eji anyasị eti akụ akị mmadụ ga-atakwa eji anyasị eti akụ kedu ihe ọ na-ebute na onye tie onye a enwe ihe ga-eme onye a na mmụọ onwe ga-eme onye a na mana ọ dịghị mma ọ sị na ihe obodo anyị na-asọ nsọ nwaanyị ịgha ọjị bara nwaanyị igbu akwụ rigoro anụ akwụ gbuo akwụ ọ bụgo sọ nkwụ dị nso n'ala nwaanyị agaghị egbu ya nwaanyị agaghị atọ ụtọ ọjị ha na-ebara nwaanyị ịta akụrụ anụ
kidney barụ nwaanyị ịta anya anụ barụ ma ọ ịta akpụrụ ha ọgọ mana a na-enye ukwu anụ a ga-enye ukwu anụ mụrụ ihe ata akpụrụ ọhịa ya na ebe a na-enye nwaanyị ukwu ọkụkọ a hapụrụ ọkpụrụ ọhịa ọkụkọ bụ okenye bụ nwoke ya ata ya o nwere ọtụtụ ihe bụ nsọ nwaanyị eji ha eme ma nwoke eji ha eme nwoke idina mbụ nwaanyị onye ọzọ baa arụ ma ejide ọ bụ arụ maka ndị be anyị sọ ọ bụrụ na ihi egbu nwaanyị na-aya nwa ịnwa bụ ihi ọ bụrụ na nwoke edinacha nwunye dị ime nwoke ọzọ dị na ya nwaanyị ahụ amụghị onwe na nwa ọmụghị onwe nke ọ na-anwụ nwa ahụ nwa na-amụ ya agụ eji abụ imekata nwaanyị akpọ ndị ikere mgbe ahụ agba agadi nwaanyị ndị adabe ha abịa jụbazie nke nwaanyị asị ama mgbe di gị mechara gị onwe ọzọ ịgwa ha na-eme nwa ma nwoke niile ahụ ịkpọrọ afa dị na agịnị ga-eji ya wee gbarụcha onwe ha maka ha mere arụ di na nwunye mmadụ alụ dị na dị iche n'iche onye gburu eke mere arụ n'obodo anyị e nwere obodo ndị na-eri eke obodo anyị anaghị eri eke ya ejighị eri eke bụ na eke enweghị fang onweghị eze ahụ mba onweghị eze ahụ na-ebu nsị ebe ya agbabịa taa ọ gasa eze gị n'ahụ gị onye ha ata gị ọnya ihe egbu gị egbu emere ọgwụ emeghe ọgwụ nwunye onye emeghe ma ọ bụ onye na-eri ya n'otu ka ọ tara gbuo ya ekepụta ebe a kịta nwere ndị ga-eje tinye aka were aka ebe ga-eje tụfuo ebe anyị adịghị eri eke anyị adịghị egbu eke ya mere anyị eri eke ndị be anyị adịghị eri mbe mmiri o nwere arụsị nwe na eji achụrụ arụsị dịka osu eji achụrụ na Igbo okwu ndị Igbo okwu eji achụ aja eji achụ aja mere na anaghị eri ya ewe ebe ị ga-apụta ege ọmụ nkwụ ege ọmụ nkwụ ebe a gịnị ka ọ pụtara ọ ga-aga na agafere mgbe na mmadụ na-aza ala mmaje kọọ ana mmadụ banye na ala gị itinye ọmụ onye abịazi onye rụọ ọrụ fọ ọmụ a ọ chọbụ onye tiri ọmụ onye ọmụmụ bụ udo dịrị udo dịrị chọba mana onye ahụ chọrọ udo ihe chọbazie chọba onye tiri ọmụ gị na-abịa ekwuo ya ekwu chọrọkwachi aka onye ahụ tiri ọmụ ejikwa ya ka bịa were ọmụ ya wepụ ọmụ a mana onye ahụ bụ ụzọ fụ ya jiri iwe wepụ ya mebi ihe ọ ga-afụ na mmụọ onye ọ ga-egbuo bụ arụsị ọkpọkụrụ ma ọ bụ ike ọkpọkụrụ were mee esobe gị onye ahụ tinyere ebe a wee mmụọ oyi ka o doro ihe maka ihe eji eweta mmụọ n'oge gboo bụ ọmụ ijere n'okwu arụsị ahụ eme anya werezie ya na ọmụ bịa sonye ebe ahụ nchọkịta idu ebe anyị gịta chọọ mmụọ ha chọrọ ije je na were ọmụ nkwụ je na jụọ mmụọ ahụ ọmụ nkwụ wee jụrụ mmụọ ahụ ndị e butere bụ na mmụọ ahụ njizi abụọzi ọmụ nkịtị ọmụ onye na mmụọ so anya ka o ji abịa eburu ozu amaghị ọmụ kedụkwa ndị na-abụ awụcha iyi ha atalụọ ya ma ọ bụ ndị a na-atalụ ụmụ ihe a ndị etu ama na iyi dị ebe a eme ihe iyi ka oge ntalụ iyi bidoro arụ a ndị be anyị dị kịta maka na anyị ma na ya ka nna agwa gị sị gị na ọ bụrụ na iji arụsị were nwa iyi arụsị bụ ọgwụ agwọrọ agwọ ka nye gị ọmụmatụ ọ bụ nkịta na n'iji chloroquine were na-agwọ onwe gị ịba nchọ imere ya jebe ụzọ tajuo aka oyibo afọ aka oyibo zie dum n'afọ ine chloroquine agba onweghị ya ha ṅụrụ nwe ebe ọ na-eje maka ihi na aka oyibo anọgo n'ahụ dịka ọ ya bụ mgbe mbụ na-abụ achọbụ igbu mmadụ egbuolu ya simenti ọnwụwa eketa nne ya ọ bụrụ na mmadụ abịa kịta na-aje gote mmanụ wee mmanụ ṅụjuo afọ iwe gbaa ya simenti onye ha egwu ya agbapụ ya bikọ simenti mmanụ ahụ nọ n'afọ agaghị ekwe simenti afụkọ
ọ bụrụ nchọpụta o ji mmerụ ya aka na onye nwaanyị na-akpọ ya ndawa iyi arụsị ọbụla ama na-etu o si egbu o nwere arụsị ọgwụ nke na-abụ o ji egbugbu o ji ebịa ọ bụrụ na ọgwụgwụ adịghị na ogbuo gị ya ka ya fọrọ eje gotezi ọgwụgwụ anọ nye anyị n'onu kịta ọ bụrụ na ọ mụrụ iyi anaghị ekwe ụmụaka n'onu oge ọ bụrụ dị ka na ọ mara iko ka ṅụ anyara m ọgwụ n'onu ọ mara iko pụta afọ ha n'ọgwụ anya n'onu ọ hapụ ọ bụrụ na nke ndị na-asụ akwa ọcha ụfọdụ ejezi eje were akwa jee na mọchụarị ebe a edobe ọ bụ ozu jee weta akwa ọcha beta akwa ọcha kpuo ozu chi ụtụfo o were akwa ọcha akwa akwa yiri arụsị a bịara n'afọ ya dịka ozu ọchagharịa. Biko ka ị gụchara ozu a, kedu ihe ị ga-ekwu gbasara otu ndị mmadụ na-abụ ha wụọ ugbu a eburu ya die na igbe na ntụ oyi na gboo? Kedu ka ndị Igbo si ji echekwa ozu nke ha tupu eli ya? Kedu ka esi achịkwa ozu? Kedu oge ekwesịrị iyi ozu? Ndị be anyị na-abụ oge gboo dịka esi kọrọ anyị na-abụ oge gboo mmadụ nwee nye ya ọ bụrụ ozu ije ha enyi ozugbo ịgba anya ịgba anya mmanya ọkụ ịwa akwụkwọ ụfọdụ na-eji akwụkwọ kpata akwụkwọ were mee ihe ọ bụ sasa ọ bụghị akụkụ niile akụkụ be anyị na mmadụ nwe ha n'ozugbo ekwa na enyi niile maka ndị mmadụ bi nso nwunye bi ihe ejede egwu n'ozu ka ọ nọ na ya ọ bụ ozu bụ ka e wee kwadote akwamozu ma ọ bụ onye ya afịa were fịa ebe anyị bụ gwa mmadụ onwe onye ejebe n'ebe asa anyị edebe anaghị ejebe onye jebere Ọnịcha anụ ọkụkọ ndị Igbo bụ na-atụ ya niile anaghị ejebere onye jebere Ọnịcha anụ ọkụkọ maka onye eje Ọnịcha mgbe ị pụọ n'ụtụtụ taa iru mgbede taa oge ahụ ka eji ụkwụ eje ahụ mgbe eji ụkwụ eje ma mgbe ejikwu moto nwere moto ụgbọala nke agha gboo ana enweghị isi jibe osi ebe a ruo Ọnịcha chi ejie nnata ga-abụla echi ọnwa nne echi a na-edebe aka jetonasị ahịa edebere onye jebere Ọnịcha anụ ọkụ maka ihe edebe na friji ihe esikwabakwa ruo nwa nne echi onye jebere Ọnịcha eweta ibu ọketa so onye ji ekwu ebe dozie nkịta be anyị fụ na ndị be anyị na-apụsị apụ mana oge gboo ọbụla onwe na-ejete aka mmadụ nwe ha na akụ ha na-akụ ekwu onye nọ n'agụ anazọra esi n'ojekwara n'agụ ịgbaje n'agụ kpọọ o jekwara nkwọ ịgbaje nkwọ kpọọ o je ebe onye egbaje ebe onye akpọọ o nweghị emechi ọ bụghị ebe ya bụ ije ijekata ọbịdekata agba awa esi ka edobe ozu aha na ọ bụ ozu ka onye dị etu a were fịa na omenala Igbo dị iche anyị na nwaanyị mere omenala ya ịbịa na Igbo ukwu omenala anyị dị ya ebe na Igbo ukwu ebe a ebe na Igbo ukwu be anyị ebe a iji anụ nwaanyị ihe eji eme ya na-akpọ ịkụbamkpam ịjụ ase ịkụbamkpam ije efugoro nwaanyị iji anụ ije jụọ ese ma iji aja ajụ ese ma ọ bụ osu ka ọ bụ osu kedu ka ọ bụ ka ị maragodo ezinụlọ ose ya bụ ịjụ ese ego eji anụ nwaanyị ọ garara ọnụ ije jụcha ese asị gị n'ụzọ gara n'ụzọ dị mma ị bịa kụọ kpamkpam ịma na ibidogo irute nkwụ elu mbọ m ite mmanya na-abụ wee jee kụọ kpamkpam ịkụcha kpamkpam ịnazie asị gị na ngwo n'aka ji elu ịbịazie mee gịnị ịkụkwa mma mgbe ịdọnye mmanya ịbịazie asị gị oke na onwe ha aka ji elu gawa n'ihu ịbịazie mee ego iburu ite mmanya na-anọ bịa mee ego ịmụta anya mee ego anyị eburu ụzọ ṅụọ ite na-abụ wee sị ihe kedu ijiri bịa esi na ebe anyị nụ nwaanyị ejezie esi gị kpọpụta ụmụ nwaanyị oyikwuo nke ọ bụ eje mee gị emezie gị ịgba nwunye gị na nwunye gị ahụ gị na bụ ga-ebi abalị 12 izu ịtọ ya na bụ iche izu ịtọ nwaanyị a na-enene gị ị na-enene ya ịnene nwaanyị na-enene gị den ka ị na-enezi nwaanyị ahụ nwaanyị na-enecha gị chọọ na gị na bụ ebi nọrọ gwa ndụ be ha gị nwa na-enecha gị na bụ ejighị ebi nwaanyị ga-egosi mụta ha ọ ga-anazi ibu ya ofe ite mmanya ọ eti si kwuchizi ite mmanya ahụ ji ekwu ihe na-eletere ọ bụrụ na etiri akwụkwọ ọgbụ were m ogwuchi ya ọ bụ na m ọnọdụ ndị be nna ya ṅụọ ya ṅụchazie ewee ka mbọsị a ga-eme ọkụka nwa ọchị na ọ bụ n'oge gboo ọka nwa ọjị ma ọ bụ iso ezi onye bụ ụzọ so ezi iso ezi bụ na o jeghị na-arụzi ọrụ ezinụlọ ichu mmiri ịwa nkụ isi nri ya na-emezi bụ ọ na-echeziri ọkụsị uhie ọ na-egotezi uhie
na-ete n'ahịa na-eme ngara na-etegoro n'ahịa wee na-etepụta n'ahịa enwe ebe atụchaghị mmụọ na-ete ya uhie maka uhie na-ewepụcha ma ụmụ ihe niile ndị a enwe ebe ahụ ya kawachara akawa uhie ewepụcha ya wee dozie onwede ọsọcha ezi rụzie mbọsị emezi ọpụka nwa ọchị mbọsị ha bụ mbọsị nwaanyị ji egosi na ya ama ha nwoke o jikwa chechicha onwe ya ogobe ebe a ya oge otubu ya oge otubu ya ahụ oge ọ na-aga n'ụzọ ụmụ nwaanyị ndị agadi nwaanyị na ụmụnne nwaanyị ga-abịa na utupu ya anya ife ji n'utupu ya anya bụ na ọ bụrụ na nwaanyị amara nwoke o nwere akara n'aka ya n'utupu amara nwoke ka ọ nọọ na nwa mgbudu nwa nwaanyị mara ha na nwoke maka ọbara n'afọ na nwaanyị mara ha na nwoke o nwere akara na-apụta ya n'afọ na-ada ojii n'aka ogologo ka ụmụ nwaanyị na-eji na-enyu ya na-enugidokwa ya na-eso nwaanyị ya ọ na-agụrụ ya egwu ndị ụmụada ụmụnne ya na-agụrụ ya egwu na nwanne anyị nwaanyị na-anụ di na-ama ha nwoke nnukwu mmemme ezogide ruzie ndị nwoke ya na-ejezie n'ahịa chere ya ọ bata ha na-abịaru ebe amama ya na-anọ n'ahịa ọ gbaa n'egbe tụwaị ọ na-agbazi egbe na-agba mkpa n'ala na-enwe aṅụ ndị ma-abịazie na-atụrụ nwaanyị ahụ ihe nwaanyị ahụ na-elechazi atụgbaziri ya atụchara ya ọkpọrọ ya na gbọzie na owekwadozie nkwụ nwaanyị mezie gbaa nkwụ ya ọ gbachaa nkwụ ya ọ gbarọkwa ya na gbọzie na ọ na-alụo nke nwaanyị echi akwabe nne ya jee mmanya na-akpọ okuko ụkpana fe nwere ike ụkpana na-efegharị na obeje ome okuko ụkpana ọ ga-eje chụwakwa ụkpana na-achụkwa ụkpana ọ ga-achụ ya abalị nọ ọchụcha ụkpana ahụ oru na abalị nke nọ ọgbazi ya na-akpọ ọgbọ ogugu ngwo ogugu ahụ o ji wee na-ekekọta ụkpana ahụ ma bọtọflai ya n'olugbo bụbara ihe ndị a niile ọ werezie bịa n'ebe anyị nọ kịta n'ebe a nnukwu ọhịa mgbe ahụ abịazie ebe a ọgba ebe a ugboro saa were ọsọ bịa ọgbagharị ya pụkwa ọgbazie nke saa ofegharịa ogugu ahụ n'isi ya tụfuo ya n'ime ọhịa ebe a ịma na ihe ọbụla gbasara ụmụazị apụọla ya na ọ banyego na nne nwaanyị so ejekwa megwazi ihe ụmụazị emekwazi ya asị ya na nke abụzi arụ ogbuchaga egwu aja na ihe a na-eme ihe ahụ dị maka na ụmụaka na-achọ ụkpana egbecha na ihe gbasara ụmụazị agafe kịta na ịbụ na nne nwaanyị kedụkwa maka ka esi akwụ ego a na-akwọ na ebu ibu n'ọgọ ndị ọgọ bata ndị Igbo na-anụ nne ya onye anyị na-akpara bụ onye nze onye isi mbido Igbo Okafọ ụzọ na-akụrụ anyị ka ndị Igbo si efe chi ha nakwa ka esi eme omenala biko na mpịachi ihe ndị Igbo ndụmọdụ ka anyị na-apịachizi ya ịbịa n'ikpere chi anyị ihe anyị ji ekpere chi bụ ọjị na nkwuelu nzu bụ na obi gị dị ọcha nzu bụ ihe mmadụ ji ajụcha onwe nsọ maka na oge ụfọdụ na onye ezi na-apụta n'isi ụtụtụ ọ tụọ nzu ịbịago n'ụtụtụ iweta nzu imee n'ọkpa aka nri mee n'ọnụ ọkpa aka ekpe mee n'anya ịgwacha ebe njetere ihe ọjọọ njetere n'ọkpa ihe njọ njetere ihicha onwe gị ihe ọjọọ ijetegara n'ọkpa imee n'anya ihe ọjọọ netere n'anya iwe kpee edo n'anya gị edo bụ udo anya doro edo imechazi iwe tụwarụ nzu tụgharị chi gị ejighị ogo nzu tụgharịa ya na eke tụgharịa ya na oyi tụgharịa ya na afọ tụgharịa ya na nkwọ ahịa na-anọ ụbọchị na-anọ ịma na ahịa na-anọ ụbọchị na-anọ bidoro ebe a market days ahịa na-anọ ụbọchị na-anọ bidoro n'Igbo ugbu a etu ahịa na-anọzi bido bụ site na ịkpụ ihe onye na-akpụ ite maka anyị bụ nnu na ndị ọrụ aka ọ sị na ịkpụ ihe ọkpụ ka esi nwe ahịa ka ya si bido n'ala Igbo mbọsị eke bụ mbọsị eji eje ekete aja ikete aja eji eje akpụ ihe ọ na-agba ọrụ ofu ụbọchị maka aja adịghị ebe aja eji akpụ ite adịghị ebe aja ụlọ anyị na-eje aga ụlọ agụgụ na-akpa agụrụ eke eji akpa ha n'ọcha anyị na-eje aga ụlọ aga ụrọ anyị na-eje ebe anyị na-eweta aja ọcha anyị ji akpụ ihe ịghọtara ya ya bụ na mbọsị iji ekete aja anyị na-eje ọgwụ eje eweta aja anyị ji akpụ ihe
anyị rụzie ekete anyị ekete aja ahụ mbọsị anyị ekete aja ahụ bụ ọrụ ofu ụbọchị ma ibu aja ma igote aja ahụ ma ijere n'ihi eje na be eje gba aja ijere na ogosi ga na ebe eje gbuo aja ibube na aja nọ butecha wee bube na ya ọrụ ụbọchị rụcha na ike anyị azazi gị ime ihe ọzọ ndị ahụ nwe ebe ahụ a na-ele aja ya anọghị mbọsị ha chela ụlọ bịa kwụ ọhụ ụgwọ ha ma na ha mechaa nke mbọsị ya gị nwakọtaziri aja bụrụ aja gị na lue idobie chu ụtụfo ịkpọ ụmụ nwaanyị eje zọọ ya o were ghe oge ori ya abụzi ori ejego kete ya iketega aja bịara ịzọ ya ka o rizie ịzọgide oge ọrụ ụbọchị maka onye na-azụ ọ na-eghe na-apa ị na-azụ ọ na-eghe na-edobe ị na-azụ ọ na-eghe na-edobe ị na-azụ ọ na-eghe na-edobe dịka etu esi asụ n'akpụ ị na-asụ akpụ nkwụ nwaanyị maka aja eji akpụ ihe ịzọrọ azọ kịta ka nwere mmiri ewegodo mma mana oge ọ nwere mmiri ị ga-edobie mmiri ahụ amịnata eruzie echie ịbịa ọ bụrụ afọ ịfọkwabazie wee kpụwa imi kpụwa anya kpụwa ite kpụwa ọkụ kpụwa ihe ndị a niile na-abụ ịfọcha iwere kpụwa ya ekpocha maka ọhịa na ọka dị mmiri ha bịa olu echie ịbịakwa ịbịazi ọbụzie nkwọkọ enwere mkpụrụ nkwọ mmiri aja okwute a na-adị na mmiri okwute a na-eweta na mmiri na-acha ka pebụl akụ mmiri ebe ma okwute na-adị white na-adachi mmiri na-eweta ya bụ mkpụrụ nkwọ wee kwọkọba ya kwọkawa ya ịkwọ kwọkacha ha na ọ bụ na onye nwe ọrụ abịa bụrụ ọrịa ya ebe izu Igbo si bido apịa na anụ ụbọchị na anụ agụ ya bụ ịgụọ izu gụọ ya ịsa ịgụọ izu nkwa izu maka ịgụọ nkwa izu ọzọ bụ ịgụọ nkwụ agbị ịgụọ izu ịgụcha izu ya ọzọ ya bụ ụba agbị izu bụ mkpụrụ ụbọchị anọ izu gacha ọ bụla agbị agbị bụ n'ọgba na-ebu izu na-abụ mkpụrụ ụbọchị asatọ ilu ha na gụrụ izu ugboro ịsaa ịma na egụchago ọsago n'ụzụgo ebe niile ọsatụọ izu ha na ịsa maka ebe ụzọ gụwa mbụ ịmụba anya aga abụọ ịgụọ ịtọ ịgụ ịnọ gụọ ise gụọ isii gụọ asaa gụọ asatọ igụrụ ha na iteghete ya bụ na ịrụzu one ya anaghị ete ete ya bụ na etu a ka ndị anyị si nweta afịa na anụ ụbọchị na anụ ọ bụghị site n'ọrụ aka anyị ụbọchị ụbọchị eke mere ka iji bụrụ ahịa izizi enwe n'ala Igbo maka ibido ọrụ nka na-ebido na ụbọchị eke iji weta ihe isi iyi ndị arụ ọrụ asị gị na ebu nwaanyị ọ maka ụmụ nwaanyị na-arụ ọrụ ịzụ aja ya bụ nke nyere nwaanyị mbọsị afọ bụzi nwoke n'ọrụ butere wee rụọ ọrụ ya mbọsị ezumike maka ịkpọkọta ịbụkọ ihe bụ biko oge ahụ ka anyị na-apịcha ịgba ohu ịma na ewe tupu mmadụ amụọ ihe a na-asị je gbaa odibo ịgba odibo osone oyitụrụ ohu mba ịgba odibo dị iche ịgba odibo bụ ịmụgosi mmadụ ihe mmadụ ebe na nke ka ịmụgosi ya ihe ohu bụ onye igotere egote ohu bụ onye igotere ka ọ rụọ ọrụ gị ọrụ onye a jee nche onye nwere ukwe onwe ọkwụkwa gị ụgwọ iji gote ma ọ rụzuo ọrụ ahụ ị chọrọ o nwere onwe ohu ji enwere onwe mana osu ihe nwere onwe maka osu bụ mmụọ ka a gọrọ ya
mana ohu bụ onye kpọtara ka ọrụ ọrụ gị ọrụ. Ọ bụ na gị na-abụkwu n'ihe na-akwụ ya ego ise ọ na-arị na-akwụ ya ego ise mụzụ mụtazuru ego mana obodo a na-eme ihe ha na-ewere ma ohu ma na osu na ha niile bụ maka na ofu etu ahụ esi asụ osu ka esi asụ ohu maka na ọ bụ nwa afọ. Mana ha niile bụ n'Igbo ha niile ebu Igbo a sịrị na Igbo agbasa n'ana wee bidozie Igbo agbasa n'ana ọmụkwa afọ one anyị nọ na ndị mmadụ amụrụ na ụmụakata agba awa enweghị onye ịmazi aka nwere ike ije kpọta mana ịdị na ya bụ na ọbara onye Igbo efu onye Igbo ya ndị be anyị na-asọ ọbara ihe na nwee nsọ anyị na-asọ ka ị nwere ike ịgba mmadụ ohu onye a ji agba ohu abụkwa anụ ka ịta onye ahụ afọ na ọkọbanyere gị aka n'ọrụ. Ya bụ na igbu ejima a na-asị na ndị Igbo na-egbu n'omenala ha bụ abụrụ ndị Igbo na-eme ọ bụrụ omenala Igbo maka na ndị Igbo na-asọ ọbara. Ndị be anyị na-asọ ọbara mana agụbeghị na nwatakịrị nọ n'ọbara mana bụrụ onye ma ihe nwa amụta aga emebeghị na agịrị na gịrị ejiri nwere ụfọdụ ji abụ eje n'afọ asị gị na eji na ọgwụ anyị na-emekwara gị tata na-eji etinye nwa amụta a na-eche nwa anyị dị ime ọmụpụ ha na-agụrụ ya etu ahụ ọ mụpụrụ ozugbo tinye n'odo sụwa ya igbu ejima a na-ekwu bụ na ndị Igbo mebiri ya. Ndị be anyị mere ndị be anyị bụ na ejima na mmadụ agaghị agba agba ọ ka anyị maka ọ bụrụ na ndị Igbo kwenyere na Chukwu bụ onye okike ha ga-afụba ejima ahụ dịka arụ igbu ejima dịka na ihe mmadụ na-abịa o tosiri ịbụ eji na-enyi mmadụ na-abụ ọ bụgoro nwaanyị dị ime nwụrụ agbawa ya afọ wepụta nwa ya iche wepụta nwaanyị nye nwaanyị iche omenala anyị na ofu afọ mmadụ na-abaje na na-ekwu gịnị. Ndị Igbo ọkụ na-anụ ya dịka o si dị onye anyị na ya na-akpara bụ onye nze onye isi mbido Igbo onye nze Okafọ Ụzụ na-akọwara anyị ka anyị si efe na omenala na ihe bụ nsọ na alụ n'ala Igbo. Biko kenezie ndị Igbo ya na ka apịachizie ya. Igbo ekene m ọnụ ihe anyị na-ekwu bụ anya ka anyị kwụsị ịgbapụ ọbara. Igbo ndị na-akụ nwanne na anyị na-akụ mmadụ anyị na-akụ mmadụ edi ụwa ka anyị bidokwara nkọwa mmadụ bidokwa chọba nwanne na-enwe obi ọma maka obi ọma ndị gboo nwere ka a ji nwee ike rụọ ihe na-arụ n'Igbo ugbu a na-ede otu aka na-ede ụwa niile obi ọma mmadụ eche etu obodo ga-esi ya aga n'ihu mmadụ eche etu nwa na-esi aga n'ihu mmadụ eche etu mmadụ ga-esi ya aga n'ihu ka anyị kwụsị oke anya ukwu na oke ọchịchọ ọ ga-adịrị anyị mma. Chineke gọzie gị udo dịrị gị. Daalụ. Udo Igbo otu a ka anyị ji fụ ya ọ ga-adịrịrị unu niile mma. Chineke gọzie unu. Abụ m Chizie Ani. Udo dịrị ndị Igbo n'ụwa niile.